stories have been written of mothers' lives, still, there are mothers whose life stories are most intriguing and almost impossible to fully narrate and appreciate. Such is the life lived and legacies left behind for generations by late Ezinne Margaret Anyanwutaku, who passed on at the age of 93 years. The final journey of late Ezinne Odoziaku Margaret Udafo Anyanwutaku, née Obi, known as Oyibo Kwesele Mama Nnekwu, who hailed from Uke in Idemili North Local Government Area of Anambra State, commenced with her remains leaving Ian Hospital Mortuary Ogidi to her late father's house in Oba Village, Uke. I fezia n'ofe ebe ni o. Ụmụ si na ngwụlọ a wee pụta wee bịa Ogidi, o ji ngozi wee si n'uke wee bịa. And ọ bịa na n'Ogidi, Chukwu wee gọzie ya site n'ezigbo ome nke Chukwu nyere ya, afọ ọma nke Chukwu nyere ya, Chukwu wee gọzie anyị. Ọ ya kpata ife ị na-eme tata ji eme ọlụ ya ka ife Chukwu bịa na-eme gịnị. Friends, families, and well-wishers all gathered to pay their last respect to a woman who made her mark in the sands of time. Lying in state took place at her husband's house, Umuanugo Village, Uru Ogidi. Thereafter, proceeded to St. Andrew's Anglican Church, Ogidi, for the funeral service. The Bishop of Niger Diocese, Bishop Owen Chidozie Nwokolo, also the Bishop of Afikpo Diocese, Dr. Paul Udogo, among other priests, were present at the church service. Ndị New Life Funeral Undertakers. Ozi wee na-abata. New Life Funeral Home. Ha bụ ozi wee na-abata ile anya ị ga-afụ obi anyanwụ taakọ. Ọ bata ebie n'ogidi na-achọta nwaanyị na gebe awụ taakọ. Ọ bụ mama nnukwu ọchọ ma bụ. Come on, everybody. Ọ na-ezinụlọ. Ọ na-ahụ otu. Nne m ọ nata. Ụlọ ọnwa ebusi anyanwụ. Odozi Ozi wee na-abata. odozi nata ezinne odozi nata ezinne. Anyị na-asị onye ọbụla nnọọ, onye ọbụla kwanyere onwe ya ugwu. We wouldn't want anybody to perambulate about. Conduct yourself in a manner worthy of your person. The man behind the scene. Onye ọbụla. All animals are equal. And some are more equal than others. Ọnụ nwaanyị nwere ezigbo ọnụ na bebie. thank you for a day such as this. A day you know that will come one day when you created our mother. We thank you. Anyị na-asụfa jide obi nnefe alụrụ ezigbo ọlụ wee rapụ ndị ụmụada na-abanye kịta. Anyị na-arịọ gị ka inye anyị na ndị niile nwụrụ n'ime okwukwe ezi ife ncheta niile nke nzọpụta nke sitere n'ahụhụ na mbilite n'ọnwụ dị ebube nke ọkpara gị Jizọs Kraịst, ka n'ụbọchị ikpeazụ mgbe ị ga-akpọkọta ife niile n'ime Kraịst, ka anyị na ha wee nwekọrịta nkwa gị niile n'uju nke afọ anyị site n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye mgbapụta anyị. Ije ozi anyị na-ekele gị maka ohere a ka ị nyere anyị tụgharị uche n'akwụkwọ nsọ, na-arịọ gị isite n'okwu nsọ gị gbaa anyị ume, kasịkwa anyị obi, ma duzie anyị n'ije anyị, n'ọlụ anyị na ịgba mbọ anyị n'ime ụwa nke a. Mee ka anyị bụrụ ndị na-ejere gị ozi. Anya taa wee mama ezinne Chineke gọzie unu niile n'aha Jizọs. Ebe anyị ga-eji tụgharịa uche ga-abụ n'ozi ọma dịka Mak dere ya, isi nke 14, malite na amaokwu nke 3 ruo na nke 9. Ọ bụ akụkọ gbasara ofu nwanyị bụ onye Jizọs Kraịst kwuru okwu sị na o mere nke ọma, ọ lụrụ ọrụ ọma, o mere ihe o nwere ike ime, o mewo ihe o nwere ike ime. Mma agụpụta ya maka na ọ bụ ofu ife edobere so na ife ndị otu Kraịst gụnyere n'ihe mere n'oge a kpọrọ Holy Week, oge a na-akpọ Holy Week. Efunahịrị anyị na ihe funahịrị anyị maka ọnwụ mama Margaret, ọ bụrụ sọ ikwu ihe funahịrị anyị, anyị kwesịkwara iche uru nwaanyị a bara nye nzukọ Kraịst, uru ọ bara nye ezinụlọ nke ọ rapụrụ, uru ọ bara nye ọtụtụ mmadụ bụ ndị natara ihe ọma, bụ ndị sitere n'aka ya nwee ọzụzụ dị iche iche, ndị o sitere n'aka ya wee mee ihe bara uru, ndị mụtara ndụ ije ozi, ndụ iso ụzọ Kraịst, ndụ ịgbaso ezi ihe, ndụ obi umeala. Ife ndị ahụ bụkwa ihe anyị kwesịrị ka anyị na-eche, were ihe kelee Chineke ekele maka o nyere anyị nwaanyị a, ọ baara anyị uru. Disappointed when they get on. Mmadụ wee sị, "Ndị bịa bụ nna anyị." Mana ibi na arụ adịghị ya. Wee bụ na na-ejeji ozi. Ibi wee kenye unu. Ma tupu m ekwuo okwu, ana m ekele Chineke nna nke debe mụ na ụmụ m. Ewee nwee ike ịga tata ịkwa mama m. Na-ekelekwa Chukwu nke mere ebere wee kelee anyị mama m. Ya bụ bido ka nna anyị ọrụ. Ka asị ka anyị kelere ndị anyị bịara ebe a. Ebe a na-eme mgbasa ụka. Nne m tara ọhụrụ nne wee gbaa mbọ nne wee zụọ anyị. Oge ọ tagasịrị ahụhụ bụ oge ọ mụrụ ejima m. Abụ m ejima, mana ndị ejima mara anyị gara arụ nne oge a mụpụtasịrị anyị. Anyị gara anyị arụ for years. Enwere ebe ụlọ ọgwụ nne na nna nne eburu anyị wee jee. Kwa ọnọdụ ụlọ ya na-akwa amụma ozi anyị. Ebukwa ejebe ebe ọ gwara ọtọ eburu anyị jebe. O nwere ebe ebu anyị wee na ngwa. Nne m anyị kwere akawasị n'elu. Amaghị m ebe echere n'elu ma ọ bụ elu ka echere. Ikpe na nne m na-eme ka nne m nọ. Ka ọ gbasị mbọ niile a, ejima m nwụrụ anwụ. Ọkpara sọsọ mụnwa wee gbanahụ onye mụọ ya. Nne m pichara mụ na ụmụnne m na-akụziri anyị sọsọ ime ife ọma. My mom na-akụ ụkarị nne. Ọ maghị ife a na-akpọta ehihie. Ka na-ama ife ọ ma oke ekpere. O jesi ụka na Ebeneza, ọ na-ezuru ya. Ọ ma ụka ụmụ ụka nwa na ụmụ ụka ekpere dị n'Ụmụdịọka nke nwaanyị debere. Ebe a ka nne m na-alarụ, my dad a na-ebe na nwunye ya arahụzi ụlọ ka o siere nri. N'oge ọbụla ọ na-anọ n'ụka na-ebu ọnụ na-eme pastọ wee na-ekpere anyị ekpere. Nna m nụ nwaanyị na-abọ, my uncle nụ nwaanyị na-abọ. Ebe ọbụla a nụ nwaanyị na-abọ na nwaanyị ịtọ, udo ara eme gịnị? Amụtara m a lot of things. And ọ ya mere n'ụwa ma na o nwere ebe ga-eme ka m nụọ nwaanyị. N'aha Jizọs Kraịst, onye nwoke ahụ, n'aha Mmụọ Nsọ, onye na-edu nsọ, izu ike gị ntụrụ ike udo, ka ebe obibi gị bụrụ na paradaịs nke ndị nsọ Chineke. Amen. Oh, church service, late Ezinne Odoziaku Margaret Anyanwutaku was laid to rest. Otu ọ dị nke onye nwe anyị Chineke kasị dị nsọ, na onye nwe anyị kasị ike, nke onye nzọpụta dị nsọ kasị nọ n'ebere, a rara nye n'aka ịnwe okwu dị elu nke ọnwa ebighị ebi. Some of the dignitaries that attended the ceremony includes Peter Obi, the Labour Party presidential candidate in the just concluded election, Valentine Ozigbo, Igwe Alex Ozonyido, the traditional ruler of Ogidi community, Professor Obiora Okonkwo, CEO, United Nigerian Airlines, the G21 Committee of Friends Club, who came to commiserate with their very own High Chief Sam Anyanwutaku, Obatobi Ogidi, among others. na-ekene ya onye anyị mara ife ọ na-alụ n'Ọka na Anambra steeti na gọọmenti. Anyị na-ekene gị ụra ji anyị na-ekenekwa Onowu Akwaeze, Onowu Onowu onye mma Ogidi ekene dike eji eje mba n'ihi ala biko ekene. Is that all? One star. Okay, I'll do. Former DIG of Nigeria on his force. No, sir. Biko, daalụ. Biko, biko. Otu a ka esi na-adị. Anyị na-ekenesi oke mmadụ nọ n'ebe a. Biko, daalụ. Daalụ. His Excellency, ndewo. I don't expect to call me Omemo Ogidi. I am your anchorman for the day. Working with me here is Omolita. Okay, okay, Badi Mbakam. You know it. You know Omolita. Okay. Sorry. Get this straight in your mind. 120, 93 years. It's not 93. Carlos Igbo, you're still in the house. I sent you once again. Ezudo Ogidi, honorable. You're my man for life. Ladies and gentlemen, the chief mother is here. The chief mother is here. I chief mother Samaya Matako is very much around. Moving around, making sure that everything is okay. Gentlemen, we'll give chance. Ichimona is very much around. Prime Media, nice to have you. You're excited. Ladies and gentlemen, don't forget to have in the building. Akuruna Nihiala. Akuwaku, nice to have you once again. You are excited. Okay, DJ, a little eyes. A little, just a little eye. Ladies and gentlemen, it may interest you to know we have in our midst the great Muburatina, the brand owner of Government Star Cable. You know, Akula Araba, I na-ekene anyị na-asị gị nọọsụ anyị na-ekenekwa ndị dị iche iche na ezi nne nnukwu mama onye ka a na-akwa today. Biko anyị na-arịọ onye ọbụla nọnụ ebe anụ iwe nwee ike wee rie eri ya wee ṅụọ aṅụọ wee soro anyị wee kelee Chineke maka ezigbo ndụ mama nnukwu bi n'ụwa wee rapụ wee naba. I'm happy. Sun's gonna shine on everything. me that. Russell, hustle minus God, now not to the test. All thanks to Jehovah. Certainly. Can you worship? What worship don't know about me? Give thanks. I just wanna say thank you for what you do. Look at me now. I'm winning. Only things in this I don't care. I don't care who you are, where you from, what you do. Come on. Just as long as you're chasing money. Give me that. Do what's right. Give me that. Never give up on. Give me that. Bring it on. Chip, chip. Bring it on. Chip, chip. No matter how you try, don't you ever fall. Stop Keep it. your head up high and standing tall. Bring it on. Turn me up, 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 turn me up. No matter how you try, don't you ever fall. Teach Keep your head up high and standing tall. Rise, rising, rising. Quick up. Such an let's go. Give it to me. Give it to me. Give it to me. Chip, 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 chip. Stop the ingredients. You dey play the show. Are you ready one time? God bless my soul. Never go this bus like this. Ladies and gentlemen, thank you, Chief Mother. Stop your guinea. Are you ready one time? Stop it, stop it. 1, 1, 1, 1. Mommy, you, mommy, you, mommy, you. Which one for you people? Everybody say, come on, talk to me. Let's go, start it. What's up? To the moon, to the moon, to the moon. Start, are you ready? What's up? To the moon, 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 to the I'm here to commiserate and support my dear brother Obatobie Nogidi, a man of impact, somebody who we respect dearly. Of course, having lost his mother, yes, at a ripe age, but nonetheless, it is a death that will always leave a vacuum to the family. So I'm here to join the whole world in wishing them well, praying for Mama to be rested in the bosom of the Lord, and for God to grant them, all of them, all members of Anyanwutagu family, the fortitude to bear the loss. And I also want to say, the legacy for which Mama lived on should linger for a long time to come. Vice President of G21, and we are here because of Chief Sam Anyanwutagu, our great member. No one there. Ezinne Margaret Anyanwutagu. And I bịara n'ikem n'ikem ka anyị kwanyere ya, ka anyị nọnyere ya, maka na onye nne ya nọrọ 93 years, Chukwu na-emechagoro ihe ọ ga-emere ya. 93 years abụrụ 93 days. Anyị na-ekele Chineke maka Sam, and on behalf of my president, Chief Oke Anolue Afonwalo, that is not here, I am standing on behalf of him and the General House of G21. We na-ekene, we na-asị na ihe a bịara dị mma, na mgbe anyị ga-ala na ọ ga-aka mma n'aha Jizọs. We are here to condole and mourn with our member, a great member of our club, Chief Samuel Anyanwutaku. We're going to mourn the mother that had lived so long, having passed away at the age of 93. You can see we are here gathered together to celebrate his life, the life he has lived with him. Because we are not mourning. Mama is already in paradise, and there all of us wish to be one day. So we are celebrating, we are not mourning. To God be the glory. May our soul rest in peace. And may Sam and the rest of the family live far and above Mama through Christ our Lord. Amen. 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 Ẹnna ya like iji Michael. Ogide ekele m unu, ogide lọnụ, ogide gara uru. Bịawanụ, bịawanụ. Okay. Igbo eze. Bịawanụ, bịawanụ. Ọ ndị na-alụ ọfụma. Ifụkwa ka mụọ na ise were okwu na Bluetooth. Ee? Achara Igbo nwaanyị. Ọ bata ebie. Ọ ndị na-alụ ọfụma. Ọ dịka nọ n'etiti onyonyo. Ego a na-arụ ụlọ na ya m na-arụ. Ada dị mma. Ọ dị ka ego ọ na-ada n'ebe m nọ. Anyị kelere Lagos branch. Ife ọnọdụ mma Lagos ya ama. Ladies and gentlemen. Yes. Igwe na-abịa, igwe na-abịa, onye ọ na-ekusara ume. Ọ bụrụ na ịkwụ ọtọ dọrọ n'ala, ọ bụrụ na ịda n'ala akwụ n'ọtọ, tụọ n'iyi igwe. Tụọ n'iyi igwe. Igwe! Igwe sochama ya n'ogidi. Ọbata obi adị tụọ, nwoke nwere respect, nwoke nwere ugwu na nsọpụrụ. Ọkwa n'ibe a ka Chukwu ji kwụ n'ihe enu. O nwere ibe dị ka mmadụ iwepụ obi, nwee ugwu na nsọpụrụ. Igwe nnọọ, mmadụ karịrị akarị. Igwe Agitosa. Chief Doctor, the doc, the Chief Doctor, the Chief Doctor, I'm here, Agitosa. Thank you. Ndị egwu niile chelu na ndị ọbịa anyị ndị achịna. The children of late Ezinne Margaret, sharing their experiences with their late mother, described her as a woman of passion, integrity, as well as a loving and kind-hearted mother. The sweetest of moms, a mom like no other. My mother, no word can describe. Compassionate, loving, ever ready to forgive, and full of loveliness that she shared all through her life, from the family of her birth to her marriage, down to her grandchildren, and even around the world, wherever she's been. Even in America, she was known as Mama, I love you. That's her most common word to everybody. I am an embodiment of my mom. I'm everything she has taught me. Wherever I am today is what my mom has made of me. She never denied me anything. The same thing she did with all my brothers. Of all the 10 children God gave her, I happened to be the fortunate girl among them all. So we bonded so well from my childhood till she passed. And she left a lot of memories for me. I'm crying because you must cry for a mother, no matter how old. A wonderful lady. I don't even know where to begin because she's such a lovely woman, and that everybody we wish to have as his or her mother, because she's very kind-hearted and she's a loving lady, always ready to forget and forgive whoever that offends her. You understand? So we are really going to miss her presence, you know, because she's just one of those women that you can say, ah, this woman is almost perfect. You understand? So thank God for her life, because she lived a fulfilled life. God was very kind to her, you know. She had a wonderful grace, you understand? So it's a beautiful thing. As a matter of fact, we are not mourning her, but rather we are celebrating her life. So Grandma came to the U.S. 14 years ago, and she came to live with us. And she's just so full of joy and love, and I miss her so much, and she's easily the most positive person that I know, and she just makes everyone's day better. Everyone that I've met, they always say the same thing: I love your grandma, she's so funny. And even though my friends can't speak Igbo, like the faces she makes, or like when people look nice, like it just makes you feel good about yourself. And I miss her so much. She's just so nice. And around the time I graduated college, she came and lived with us in San Antonio, and when I started working, I was in my off season, I would help out. So I would spend a lot of time with her for the next 5-6 years. So, you know, our interactions was, you know, helping her take her medicine, eat, you know, change her, and just, we spent a lot of time and just joked with each other. I was all In-laws and many groups also came the next day to pay their last respects to Mama Nnekwu and commiserate with the family. Anyị anabataghị ife unu bịa, unu bịa ka esi abịa. Ọ bụrụ na unu abịarọ, Unu ama na unu enwekwa na anyị na unu enwekwa isi. Mana ọbịbịa ahụ mana ọbịbịa ahụ unu bịa gosiri ife Igbo na-ekwu na ezi ọkọ bụ ezi mmiri. Ọ na-abụ ezigbo ọ na-eti eti. Nwanne unu nwaanyị bụ ezigbo nwaanyị. Ara ekwu ekwu. Ladies with the swag and style. We appreciate your presence. Please, you are welcome. Men of Timber Academy. On your family. On your family. Yes. Ladies with the swag and style, we appreciate your presence. Please, you are welcome. Men of Timber Academy. On your family. Thank you. Ebe a tata wee na-asị na ọ ga-adịrị unu na mma. Ee, okpuru mere ise egwu mmadụ ebe na mba ahụ. Ọ bụrụ na ibe n'uche uche ịdị ya ka i wee na On Sunday, 9th April, a Thanksgiving service was held for the late Ezinne Odoziaku Margaret Udafo Anyanwutaku at St. Andrew's Anglican Church, Uruogidi. His children, family members, friends, and well-wishers all gathered to be part of the church service. Obi ya dị mma. Kelenu Jehova onye kere ụwa niile. Hosanna. To be in his presence. Ka Chineke onye anyị nọ n'iru ya, ka ọ lụpụta ebumnuche o ji kpọta anyị n'ụtụtụ a n'aha Jizọs. The late Ezinne Odoziaku Margaret Anyanwutaku was married to late Chief Gabriel Onwuegwusi Anyanwutaku, Ogbuefi Chinyelugo I of Uru, with the marriage blessed with 7 illustrious children, of which High Chief Sam Anyanwutaku, Obatobi Ogidi, is among, with many grandchildren. Is an extraordinary person. She's an extraordinary mother. She's very kind to fault. She was a good Christian. She was a good mother who cares not only for us, she cares for everybody. When she cares for the orphans, she loves to give. She was a very peaceful woman, a wonderful mother. So I thank God for giving us, for creating our mother, and granting us the privilege to be her children. I wish we meet her again. And I pray in the next world, That I'll be lucky and happy to be her son. May God bless her, I prayed. I don't know how to show my appreciation for my friends, for my relations who came all over the world to give the last respect to my mom. May God bless them. I wish them safe journey and God blessings. In Jesus' name I prayed. A befitting burial was indeed given to Mama Nnekwu as they celebrate her life and prays for eternal rest. They still look forward to a great future of living out the legacies of their late mother, who will forever be in their hearts.